Igbo bụ ekele m unu kelesiri unu ike unu ga na-adị ndụ n'ihi na anyị bụ ndị Igbo. Ihe ọ bụla na-eme na-eme ọfụma Chukwu gara anyị atịnyere gị aka n'ime maka na iji obiọma were pụta. Data anyị abịala ka anyị si abịa n'ọgbọ ịna anyị n'akụkụ ya afụ nwanne anyị nwoke Chukwu kere ọfụma kesie ya mma ine ya anya ọdụ nnọọ ka ndị Igbo si adị. Onye m na ya na ebe a tata bụ Chief Francis Uche Nnanị, onye bụ President General ndị Igbo nke Kaduna dum. O nwere nnọọ ofu ihe na-ata anyị arụ na ntị, o wee gbado anyị n'onu ka ihe si agbado mmadụ n'onu. Anyị amara ka anyị ga-esi eme ya, anyị wee sị ka anyị bịakwa ụmụ Igbo unu gekere ntị n'onu onye isi anyị ka o nwere ọkwa dị oke mkpa ọ ya mara unu kịta. Nna ya unu onye ọbụla nụrụ ihe a ozi ọ ya abụ onye n'ome gịnị ọkọrọ ibie. My honorable PG. Good morning, my brother. Ndewo sir. Ndewo sir. Ama m na ọmụ a ndị Igbo si na ụkwara na-aka mma na onye onye kparịa. Ya ị ga akwụkwọ ha afa gị, ịgwacha ya afa gị, gwazie ha ihe butere gị na studio anyị nke taa. Ndewo. Igbo ekele m unu. Ụtụtụ ọma nụ. Afa m bụ Chief Francis Uche Nnanị, the President General Igbo Community Katsina, Odumba. Ndewo nụ. Ihe kpụtara na studio a ụtụtụ a bụ ihe ọjọọ nke na-akwado ime na Kaduna steeti. Unu mana Okeke nwaanyị dị ntị njọ. Na mbido administration a, ebumnobi anyị bụ ka anyị kpokọ Igbo niile ọnụ na Kaduna steeti. And ka anyị na-eme nke anyị kepụtara Peace and Reconciliation Committee, nke anyị kọnzọtụrụ the former President General bụ Chief Barrister A.C. Amechi na wakili ndị Igbo na Chicken Kingdom bụ Ogbuefi Awagụ. And ha kwetara ka anyị mewedo ka anyị kpokọ ọnụ ka Igbo bụrụ otu. Mana ọ gbagojizi m anya na anyị na-ekpokọzi ọnụ, o nwezi ndị nke nọ n'akụkụ na-aghasasịzi anyị na-eme, nke bụ na ndị ahụ ndadoro ka anyị kpokọ ọnụ bụ Chief A.C. Amechi, Barrister, and Chief Awagụ bụzi ndị pụtakwazi si na ha chọrọ inwe ichi echichi onye eze ọzọ, eze Igbo the second. Ebe ọ bụ na nke anyị nwere bụ His Royal Highness Sir Sylvanus Aneke, eze Igbo Kaduna, ọ ka nọ ndụ. Anaghị enwe Igbo abụọ ebe mmadụ ka nọ ndụ n'ofe obodo. Anyị wee sị na nke anụ na-atazi ntị alụ. Nke kachasị nke bụ na ha were afa m tinye na kaadị ha bịara ichi echichi a na-agwaghọ m, wee kwezi afa His Royal Highness bụ eze Igbo Kaduna tikwazi afọ ya na kaadị. Mana mụ na ya na-abụ nwere nke nwere adịghị ya na-emenụ. Mgbe anyị fụzụ kaadị abụọ some days back, dịka mkpụrụ ụbọchị 3 maọbụ 4 gara aga, anyị wee gbarụ iro. Ajụkwara m A.C. Amechi ajụjụ as the former PG, kedu ezi ka ihe esi were afa m tinye na kaadị unu chọrọ ichi eze Igbo nke unu agwarọ eze na onwe ka ọ dị ruo kịta ka mụ na anyị na-ekwu. Ọ zabakwa m ajụjụ ahụ. Anyị wee sị mba na ya ga-ahapụ na oke ya na ha nọ ka ewu n'ụwa n'obodo na ihe niile gbasara nkwado mmemme ahụ. Anyị ejego na be Sir Gbagi the second Esu Chukwu n'ụtụtụ ịnya mekwa ka ọma na-ekwu ya leta gbasara mmemme ahụ na anyị bụ Igbo community akwadoghị. Mana ihe mere njisi ka m pụta tata ka anyị mee ka unu mara Igbo bụ Igbo nọ na Kaduna na ndị Igbo achọrọ inwe eze na-abụ na Kaduna. And ọ dịka nwanne bụ na anyị na-asị ma meeting ọbụla from local our union, local government, states up to ICWA, onye ọbụla bụ nwafọ Igbo onye jekwana ebe a na-eme ụdịrị mmemme ahụ maka na arụ ka ọ bụ na anyị ga-enwe eze Igbo na Kaduna. Adọ ka nọ ndụ achọkwa ichikwasị ya eze ọzọ, achọzụ ka eze anyị nwụọ ka ha nọchie in the name na ha na-eme ọha na eze. And o kwuru anyị ghọtara na Kaduna steeti nwere dịka ọha na eze maka na all just fraction
ha ji achọ ego politiks, and politiks agaara ha jisi ike ayọ nna ayọ ha runata isi. Mmadụ niile agaghị abụ eze n'ofu mgbe, mmadụ niile agaghị abụkwa na onye isi na-achị obodo ofu oge. Ihe niile dị n'ụwa bụ onye ọbụla nwere oge ya, ha nwee ndidi, oge nke ha ruo ha achịa otu o si masị ha. Mana ọ bụrụ nke dị na-aghasasị Igbo na Kaduna, todese na ndị ugwu ga-ejizi ya na-amụ anya amụ, ọ bụ ihe jọgburu udele tụfịa akwa. Anyị agaghị anọgide na-arụ a wee na-asị biko asị onye ndu ndị Igbo bikonu ka anyị lata azụ, ka anyị kpokọọ ọnụ, ka anyị bụrụ ofu, ka udo wee chịa n'etiti ndị Igbo. Maka ndị Igbo bụrụ ukwe azịza ahụ a na-akpọ anyị n'afa, unu afọ na ndị mba ọzọ ga na-atụ anyị ụjọ, mana anyị na-agbakasị etu a ọ ga-enye anyị nsogbu. Anyị abụrụzi ya ihe ejizi amụ jiri anyị na-aṅụ mmanya. Bikonu, ana m asị unu bikonu ka anyị bụrụ ofu, ka anyị bụrụ ofu, ka anyị bụrụ n'ofu, ka Chineke wee gozie anyị n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ndewo. Ụnụ anụ ndị ahụ Igbo anyị, ụnụ afọ na-akọ si kwuo, onye ekwe nnọọ ka o dere ede, ọ na-adapịa n'ọnụ pa. Detufu oge m na-ekene gị, ama m na ndị Igbo anụghị ikwu, ndị Igbo anụghị ikwu. Ọ ya dị mma ka ha mee ka makarasị ndị Igbo so na-eme ngwa ngwa eme gịnị, eme ọdachi. Maka na mụọ mana enwere eze ndị Igbo na Kaduna, nke a dị-ekwukwe nkịta nke a na-anụ taa, amarụ m ebe si apụta. Maka o si na-adị achọghị m itinye ebe aka na chọ ebe ọnụ